Akongwa agro tricycle tipa dị 10 gburu ego karịrị 100 naira na ụma 50 abụrụla nke ekesara ụmụ afọ sitere na Council Ward 45 na-adazi anị Community Council ime obodo Anọcha nakwa ebe ndị ọzọ site n'aka Zeph Care Foundation alaka nke adazi anị. Ya bụ agro tricycle tipa nke bụ n'obi ya bụ ịnapụta ndị ritere ere n'ajọ ọnọdụ nke akụnụba kpatara ejiwekwu ka ha nyere ndị ọzọ aka n'usoro ha bụ nke ekesara na be onye chọpụtara Zeph Care Foundation Chief Chinedu Mmadu Buko na-adazi anị Community. Onye ọrụ anyị bụ Ebeleze kọrọ akụkọ a ka abịa ihe si wee gaa. N'okwu ya, onye chairman Zeph Care Foundation Adaziani chapter Injinia Ikechukwu Okafọ kwuru na ya bụ ọgbatumtum bụ nke edebagoro aha ya bụkwa nke etinyegoro lita petrol ha ga-eji rụọ ọrụ. Injinia Okafọ mekwara ka amata na onye ọbụla ritere erere ga-agba mbọ kwuchie ụgwọ ka ọnwa 9 gasịrị. N'okwu nke ya, High Chief Augustine Okeke gwara ndị ahụ ritere erere ka ha gbaa mbọ tinye ya bụ ihe n'ọrụ iji mee ka obodo ha kawanye mma. Ndị a na-ebunye motorcycle ebe echetara bunye gị ihe na-etu a decoration for ụmụnna gị ma mbọ ka ime eke good use of it. Kenekwa nwanne anyị nwoke onye Chineke ji wee kwara ngwa ọrụ anyị wee na-ekene Chineke maka otu ọ na-atụ atụmatụ a ka Chineke na-atụ atụmatụ ọma na ndụ a na-ezinụlọ ya. Na nzaghachi ya, onye founder nke Zeph Care Foundation Chief Mmadu Buko nakwa nwanne ya nwoke Chief William Mmadu Buko kpere Chineke ka ọ gọzie ya bụ onye nke nyere ya bụ onyinye. Mụnwa nwee ego nwere amakwa na mmemme ihe na anya ukwu ejika kama na Chineke chara ya kee ya. It's better to give than to receive.